Unu ihe unu na-eme piom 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 ọwụghị ihe nne na nna anyị ji jita anyị ụlọ akwụkwọ agwakwala m unu kama mmechi ọnụ gị maka ịchọrọ ijiri nna aka kpọpụta gị ka ịwọ mmadụ ka iji nwụọ ọnụ ịgwa m okwu ịnwa anyị ọzọ mma gbuwa gị isi ama m na mangelu ndụmọdụ anyị na-enye unu mana emechakwa unu ka ga-achọkwa anyị Owekwa m okwu ọzọ gwụsịgokwa ka ọra m n'ọnụ. Lekwe ha. Ndị ndụmọdụ. M ga-afụ mgbe ị ga-ewe na m ego iji aṅụ garị ma ọ bụ zọọ pad. Gwa ya. Ka m gwazie ego ka esi wee kpata ya gbawa ego. Ụmụaka n'ọfịa. Ị ga-asụ pant. Akwa gị, ị ga-azụ pad. Ị ga-eri nri na imi ya. Akwa imi ya, ị ga-eri ọzọ. Ị na-ekwuchakwala ka ọha anyị n'ọnụ. Meshị ọnụ. Onye iberibe. Nne biko. Onye ka ị na-akpọ? Ọ Ben? Ben anyụgo ka ọkụ. Ben adị ewetezi ọkụ. Ndị ọkụ elu. Ọmụ mechie ọnụ ọsọ mana nwoke wee pụọ. Ekwe ụmụaka nke ahụ. Bịa. Ọ na-akpọ ka nwere ọnụ ikwu okwu. Ị ka nwere ọnụ ikwu okwu. Onye ka ị na-akpọ elu? Anyị ekwuchakwa otu ọha anyị n'ọnụ. Mmụọ ọkụ elu.
n'imi ọka kpọbatara unu ke na akpọ okwu elu Okay, dear. Apa? Emeka abatala o. Mana ezigbo iwe na-ewe maka osu anyị aka origbo n'abalị chi gara aga. Ọ na-ewe ezigbo iwe. Akụ ya? Imagine na ihe mere na anyị akpọnụ ndidi na akụ udo ka anyị bido n'ebe a kwụsịrị. Ịghọtago? Ka ha jie ụmụ ndị ama. Onye nna m na-aweghara. Ebe ụmụaka juru ebe niile na-achọ onye ga-agbụ ha ka potorie ha. Ị na-achọ ịkpọ ndị riri eri. Get to come back. Muna life I know me ndo a pere mbe. Oh, the very short. Ya bona no opportunity. Ndio opportunity it come but once. Ya na gwage. Ihe na ebe ahụ ka na-achọ gwage ụna. Muna nwanya wala ndidi. Eri ile nya. Ana m eri ugboro abụọ. Nke na ndị msafe ha ka akwụkwọ nchọrọ ndị ọzọ. Ngwanụ ihe mere no ebe ọhụrụ taa na gị na Emeka arrange zenunu. Mmem ka mma because aka m nọ n'ụlọ ọrụ m. Bana tụ ha ya ma awo batan asu ikwede nsogbu onye isi nsogbu adịghị ihe m na-achọ ịsanwa ahụ na nsacha ahụ na ka m sụrụ akwa ka anyị gazie chọọ nta ngwan ka ọ dị my man later now. onye oriri ọ ga-abịa ụwa ọzọ ị na-anwụla ị na-anna akpọla m sị m bịa were one shot mba imecha ife ị na-eme akwụkwọ ene na nwa ya ofu bịa nwata nwaanyị cheta m echefuo m echeta isi na ebe ka nwa nwaanyị nọ bụ bekee ebe ka isi oje ọ jere ụlọ ụka ịmụ akwụkwọ nsọ o jere ụlọ ụka ji ịmụ akwụkwọ nsọ ụlọ ụka na akwụkwọ nsọ mere na bekee ada egwu ike n'ụlọ mpụ abụọ na-anata bekee nọrọ bekee nọrọ esi na o jere ụlọ ụka na-amụ akwụkwọ nsọ ya jizi ike na-amụ nna ọ bịara ije mma na nwa gị nwụrụ nwa amụgharịrị ọzọ n'ime Chineke ka ekwanụ maka ndị nke a na-agagharị na-agbagharị ọgbọ na-esegharị ụmụ nwoke na-ere ahụ ha ndị ahụ niile ọwawo nne na nna mụrụ ha nna m ndewo nwa ọ bụ ka m ji aka kedu elebishi abịa gbara ọrụ ọba n'ekwala ihe si nne m akwa ngwa gị ka m gaa na nke ọyị m nwaanyị nọ ọyị gị nwaanyị ịhụnacha gị na wafụlapụlụ ịhụnacha gị na wafụlụ gị gbara ọkụ ka agagharị achụgharị ụmụ nwoke ebe ụmụ nwoke ụlọ gala nne m anụmala ka ihe na-agwa m elekwa na ime m akwụna ugbo n'anya nri na m ga-aga ọyị nwaanyị gị si na nwa akwụna akwụna nne m Chineke ịda ime ọnụ gwa m ife o mere abụghị ndị ahụ ka m megba nkịtị ịgbara nkịtị ị na na-ekwu okwu nwa amebiachi ọ bụ nne ya ọ bụrụ m nọ nga kemgbe ga-ajụga m onye ka ejere chọọchị elebe ha aba ụbụla ka ịhụla ka ịgba ọkụ ị ga na-ekwu okwu nwata nwaanyị n'anya na ngwa ya onye anyị na-asị onye gba ọba ihe aga na nwa na-asụ eri ori ji wee nụta ịṅụọ mmiri niile ịṅụrụ na be anyị ịka nọ mkpa baa onye a ị na-akọ ọnụ na-achụ ọsọ nwere ike ri ọ bụrụ ya anata ọkụkọ mkpụrụ nke anyị na-asị ọgba gbara ọtọ ọgbọ ga na-akwụla o nwere ike ọ bụrụ ya ga-adị mma biko nna anyị aga m ebe ahụ ịgaji ama m ihe ọnwụ na nwa a mere n'ime ụlọ ị na-akwado ya lee ka m gbakwago ị ga-anọ ebe ahụ hụ na ụmụaka enwe ihe ha chi akpụmanya ime nwa ahụ ka ị ga-amasị ihe kwesịrị ime na ihe kwesịrị ikwu dịka mma nya ka m si wee ọkụkọ amadụ ha ya n'elu atụghị ime nekwa anya ka m gwa gị ozi kpọrọ nkụ ka a na-ene anya ọdịda nke dị ndụ gbajiri kụọ n'ala okwu gị ọ pụtara gị ihe ọ pụtara m na-achọ ịgwa na onye a tụọrọ inu wee kọwaa
ego ji nne ehu n'ọhịa etu a m tụrụ ịghọta nke m ji nnukwu gị nwa ofupụrụ efu kwụsị okpo iriri anyị na-atụ kwụsị ya ma mgbe ihe kwesịrị ime dịka nna kpaa agwa dịka dibịa ụlọ ọ ihe nchịka ngwa gị ịgwarụọ m ahụ ka nje mbere akụ ka m gachiere gị nri oriakụ ibi dịka ka ibu okwu bịa ihe ị na-akọbụ aja mbere mbe aga ọjabrata ị na-akọ mana ị na-akọ ọ na m ekwu ife mkpu beki kwa mgbe beki ejewa ya akọrọ m ilu Mama. n'ọnụ gị na-eme gị ebe ka isi Eshi m okpere jee mụọ akwụkwọ nsọ. isi ekpere jee ịmụ akwụkwọ nsọ beki onye na-agwa ibi ọ na-eto afọ na-ekwukwesị tụfuo ya beki ịmakwa na ọgụba ada n'ụlọ ajụjụ ka ọ na ịma Amara na anụ elekwana ihe mmiri gị. iji ike iwe nwunye na ike ama egwu n'ala mpụ apụọ beki isi ekpere nnata beki isi ekpere ọ na-achụ ichi onye ọzụzụ atụrụ ka o nwegonye nke konyeghị aka n'ime gwanụ m ọ ka kwadoro m maka mmechi ekpere na amen ma ọ bụrụ ndị ụka ịgbara na ị ga-anọnyere nne dịka ada na-esi nri mmeri Mpayo na anụ m. Ọkwa ọrụ ka ị chọrọ nsogbu anụ amejichiela gị ime. Ịhụkwa nọọsụ eluigwe agbaga ọhịa nụ n'onye ọbụla. Ọnwụkwanụ iwu na ị ga-agbarịrị ọwụ onye chọọ. ya ka ị na-agba kwa mbọsị gbapụ n'ụlọ ya ịbụ iwere ọsọ ma bụọ ka iji ọsọ gbapụta ebe a unu gbara unu ụzọ waya ka unu gbajee oria amara akụ beki ọkọnkọ ma ekwu ife maka ada ọkụkọ na-akpa anya uvi akọ ya ịnyịnya si na ya ya ebu ibu ọkpana bọsikwa enye ike n'ala maka ibu ọ na-ebu na-agbakwa ị na-agbafa na-achụ Mpaghara mejechi. si mmiri pụọ ị na-esi nkorikọta akpa n'mmiri ọgbasa akwụna na-aga ikukugo ama na ụkọchukwu na-eyi traụza ma ọ bụrụ ndị usoro bekee asị na traụza mana agada bụ ọkpa na sogbu andụ nwanne na mgbada m na-achụ na ọ dị m n'ọkọchị ịgba na mba nkwụsị ọkwa m ihe ọ na ka anyị kwuru n'ebe a nọ ife anyị bụ na-adịzi ọnụ mma nna ọ wụrụ ya ọkwa ya hapụ n'ebi ihe a biko ka anyị mee ihe anyị kwuru ụmụ ọma mara mma anyị kalịrị ife anyị gotere agụ ọkụkọ konocha ichie emechara ka ya metụ gbaa ebe m ga anyị mmanya aka nwanne Center of Excellence adọpụta ike ọweela akwụ ego bụ n'oche confirm nne nọgide ndị nwa na-eke eke ụtọ m ekuje ọmụma ego igwe ego ndị ọcha igwe olu mama ya ụlọ ọ bụ ego ndị ọcha ka ọ bụ wepasịkwa ya ọzọ daalụkwa daalụkwa akpọtatụrụ ahụ obere anyị ka amaka bizie na mgbe ka ọ dozie anyị kwuru ebe ihe kwuru ejiri nwayọọ unu ga-abanye n'ebe a na-asa unu ga-ahụ akpa ego nnekwute ego ite ego ka a na-akpọ ya jiri unu abụla Acuerdo con los
ihe anyị nkata ịkpara ụna anyị ga-ehi n'ụwa ọmena ọhụrụ agwa n'ebe a biko ọwụ na ahụ ego ọwa isi n'ụlọ Cherenụ. Ọchọghị m moto nne m. Ọkwa ihe chọrọ wee ego. Ego dị. Gee ntị. Ha chọrọ ka unu mee iwu gaa n'ebe ahụ unu dị na-acha agwa anyị ewere ego nye unu otu anyị unu mechaa ya ego a na-abịa ọkpụta anyị enweta nke otu ọ dị ugbu a ọ dịgo late mụ ọ chọrọ ya o mụ na-achọghị ya anyị eme ya unu ya eme ya unu abatago unu abatago ọ ga-akagbara ụnụ mma na nnu mere ọsịsọ mee ngwa ngwa gawa ugbu a ga mee maka anyị nwa ahụ agbanwe obi anyị gbanwe obi anyị na mara ikekwa anyị ọkwa ego werekwa ego ihe ụtọ onye ka a na-akpọ uche ya wee ihe ụtọ onye ka a na-akpọ oringo masta onye isi oringo nne nnọọ ya enwere m chọrọ ịjụ gị aha ya bụ ihe ụtọ mana aha bịa n'ihu gị bịa dọsara nyekwa gị haid nyekwu mbambu ọ dị ka mmiri anyị anọghị n'abalị a atọ ọ dụrụ gị anya akụ ya o nwere nsogbu ile na chekwa uche get gwa gị ọmụ gwara Emeka ọkpọta nwatakịrị akpọtara m ihe ụtọ ọgwụ na agbatachara m gị wakpọrọzi chere ele ka ụnụ onye ọbụla nọ na-ahọrọ kesi ọ ya ga-akpọ gị wasị ọ gị sokpọta mụ na onwe mkpọrọ ya akpọ ka ihe esi m gwa gị period akụkọ dị ihe ka ọnwụ ihe a ka a pụtara ebe ile ọkwa ya o akwa maka ụmụ obuzi gbaa ya pọpị ihe egwu agba ihe titi ga ịgọrọ ikwu otu okwu na-ekwu n'okwu na ihe awụ ihu m ga na-adọgasị onwe ụta m nọ na m ga-ezuru unu ga-ehicha nwunye m ọ na-ga-ezuru anyị ọ kwesịrị nwatakịrị ma ọhịa na-arụ n'ebe a ihe mere ime ka ndị ọyị m ka obiọma kpaa ị ga-akpọ m ofenye gị nwaanyị ka anyị na ya nọ kama ọ na-agaghị eze ya ma ụva njakịrị go back nwatakịrị anyị chọrọ ịkpọ ọ dịkwa ka gị ọkwa replika gị nwatakịrị ha jigere nwere nkwu nnu azụka ya dịkwa n'ihe a na-eme hapụwo ụta ifuru m ebe a kịta efu onye ahụ ọ dị ka ejima m azụ kpọwa gaa n'iru Becky enwe nnukwu ọrịa nri mpashi gị yọkpọ ayọma bịa kpọrọ ya njụ ya ọgwụ biko ịhụna nna-abịa adịkwana mma nne m ahụ adịghị ya ana m aka mkpọje ụlọ ọgwụ ya wee ga-esi ebe a pụọ ugbu a ị ga-aga ọrụ ka alara m ọhụrụ enyiwe mma bịa gawa ebe nne ọmụọ bụ Uchenna ama ama ana m egwu mmiri ọbụla dị aṅa ịkpa ikonko emechaa akparị maka anụ m apụtawo nsogbu adị na mmanya ndị a ama mma na-akụzi ilu ya na Guinness
baby yo. Chai. Agbara m mbọ hụ na m dọchatara gị. Ịghọtago? Ịhụ ka esi dọ sị ya mba n'ọnwụnwa. Oh ya. Gwerunu. Atụ m ka ikwu akwa ka anyị gaa saa ahụ. Ka asa nkọ ahụ ọnụ. Ka ịsa m ebe azụ. Ịmata ma na-eri. Ọ bụ ebe ọdịnya ga-eji ebe asịsa cha m saa gị. Elo? Mee. Chere m ma ngwago gị sị gị na ihe anyị na-ekwu maka ya ụta. Ma gịnị? Ị na-ahụ nsọ gị? Ọ ga-adị m ụsọ ya. Ka ntị m agwa gị, ya wụrụ ma otu a ka unu na-eshi eri ụmụ nwoke ndị ọzọ. Anyị kwere chụta ha eri o, mụ awụ udo mba. Maka na onwe chi ihe nye ihe. Enyekwala ndị gị ihe n'iro, inye m ihe n'ime maka na ọ bụ gịnị? Ntekicha gị out, iteke m in. Do mmeri bed ebe a. Ịghọtago? Wee tisazie m. Otu m si gaga ebe a gbasa mpa gị, fetara ebe gbasapụrụ m ụkwụ. Ọ ga na-eche eme ya o. Ọ dị ka ị mara na ụmụ nwaanyị niile abụrụ ofu. Iche na nwaanyị ọbụla ka ị ga-akpọta ga-eli ya. Nwa niile awụ ofu. Ketịrị nwa nwa niile wụ ofu. Nwa udo ma nke ahụ. Ya na-akọwara gị. Nwa niile wụ ofu. Biko ọ na-eche ịsa ha erie ihe a, erie ọrụ a. Mbie gị na-akpa. Ya na nwa gị. Ị kelele m anya. Nsụpụcha akwa ịsụpụbe nke gị. Mbie gị egwu. Ka ị na-achị ka ọgwọ ya. Ịma na onye chi ihe nye ihe. Nyecha gị ihe, chọzi nye m ihe. Ebe a. Ka m nsụpụcha akwa ka ị matazi ụdịrị agwọ m na-echi. Ya na onye isi ya. Ele ngwụrụ dachi iberibe onwe ya. Na-akwanụ m ndị enyi m na ebe a na-eri nke ha. Ele m ga-akọrọ ha echi. Eji chachọ m si m eri ọrụ m sị mba. Ha ga-ekwe. Onye ara. Mpa gị ọwa bokina. Jesus! Lord of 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 Jesus! Nne. Chi. Kwanoga. Wait. Ruth. Brother. Ihe jiri nwayọ. Akụ na-anụ. Akụkọ m na-anụ maka gị ọnwụ ezigbo akụkọ. Akụkọ ọ bụla ị na-epigharị pio na-etegharị powder. So ihe ka mma ewe ite powder. Ọcha ka ọmaka. Brother, magịkwa. Agbanyeghị akwụkwọ niile ego. Ịmanwụ ihe mmadụ ga-emenwu. Mmadụ pụtasị gị la ihe Ruth mere, ma ihe ga-emenwu. Ịbịa na isoro ha na-egagharị asịrị na-enwe isi n'ọdụ. A na-ekwu ọnụ gị akara. Agwachakwala ihe m na-agwa gị. Echi m ga-ejipụrụ gị akwa ya ha like ya. Ọkwa ka ị ma. Kedu afọ da Becky? Oge ọbụla akpọ gị na-akụja, ama m ihe dị gị n'uche. Ka njụgodu gị ajụjụ, ọ gị na alụ Jizọs? Mgbe a na-esiri ya nri, a na-esiri ya na kichin ya. Ịnụkwa? Nso okwe ka ọ na-esi nri. Ọ gịnịkwa? Oge ọbụla m hapụ nnọọ gị na chọọchị,
hapụ nne gị n'ụlọ ịmakwa na ịbụ ọgụ awo ada anyị nwere n'ụlọ Jizọs ọwụ ya mụrụ nwanne gị nwa ọ ya mụrụ anyị niile ọsọzi gị ya ebuzie n'isi ọnwụkwana mgbe ọbụla ka m eji eje okpere o naanị ugboro atọ otu izu ụka ka m eji eje okpere mma ọmgbe ọbụla ka m eji eje okpere ngwa jisi ike na amụ nsogbu adọ jishi nne ike na ọ n'otu a ka nna anyị si wee mata nye esi mata dị elekọta ya ọrụ nga ọ na chọọchị ka ị ga-emete nke gị na-atọ n'ezi ọ nke mụrụ Jizọs ma hapụgodo nke a na-ekwugodo onye oge ọbụla ọtọ na chọọchị nna anyị nne anọ n'orile m ka m abịalawa o m na-agba mbọ n'ọdụpụnye anya enwe ihe ọbụla mere menụ m ka mmarụ bọsọ ọzọ m ga na-abata na-egotara ha ụtalị ka mara onye na-achọghị nwa ma ize onye nke nwunye mere iji ya agọzi uwe ngwa nne m ịkpata ishele aga anyị ọkpụkpọ ụmụ gị ji ishele aga ọkpụkpọ ụmụ gị ji ishele aga ọ ga-arara gị mma na nwa m akwa ihe mere moto jisikwa ike ọkwa ha si na anyị bụ ndị nzuzu ndị na-asapụbela ahụ ugbu a elezi ndị bụ ndị nzuzu nke kanjọ bụ naanịrị m na-akụ udo na papa ya na-evu agagharị n'ụlọ ụka mmụọ nsọ dịgasị iche iche ka ha mara na ha ga-agwọta ihe na-eme ya anụkwara m na ha bara n'aka ndị ọgwụ ego ọ ihe ọ ga-abụnụ ọ bụghị ọ bụrụ gịnị ịmakwa na ọrịa na-arịa ha abụghị ọrịa dọkịta na-agwọtagwu maka na ọ bụghị ihe maka I wish na ndị ọzọ ga-eji n'ụka wee mara ihe mana nwanne m ka m gwakwa gị ụfọdụ ụmụ nwaanyị anyị nwere ka ha na-esi eche echiche kedu ka nwaanyị siri chee n'ime obi onye ọ bụ na nwoke rachakwa anya atị na ọparị nnukwu ego panye na o nweghị ihe edo ka ọ bụ nwoke ọ bụ enweghị nwanne nwaanyị maọbụ nwanne nwoke na-enye ego maọbụ ha na-eji emere mkpa ha ọ bụ ashị ka m gwa gị eziokwu ọ bụ ọgwụ ogobe ejiri ndị ọbụ gbọrọ maka na nwoke ọbụla anụ nwaanyị atị ha na-atụ nwunye nwoke ọbụbụ nye na onweghị ihe dị iche atị niile ebe atị ọ bụ ọgwụ ogobe ejiri ha gwọrọ ugbu a ha nọ n'ihe ụfụ ego ga na-amụrụ ndị a ego amụrụ ha ọbụrụ gị ego ji na-amara ha maka na ọ bụ ọgwụ ogobe eji ha wee gwọrọ nna nne m elekpechiri ha nzukọ akwụkwọ nsọ anyị mere ugbu a n'ọma ma nzukọ nke taa mara mma ibu na onye nkụzi anyị ahụ ọ maka esi akụziri anyị ihe nke ọma ịhụnanya ya ọkwa gwara m ga-agwa asị m nke ma Chineke ya eme n'otu ihe nọ ịhụnanya enwe ihe nọ akwụkwọ nsọ kwupụrụ na ya sị ọnwụkwa nna na-achịcha ka mmanụ ga-ejiri ndụ kama n'ime okwu niile nke si n'onye nwe anyị Jesu Kristi ọnụ fụa onye nwụrụ n'ihi mụ na gị n'obe nke Kalvarị ekwentị ikwekwara na nkwa ichefuolu nwanne m nwaanyị n'ime Chineke nkịtị asatọ nkịtị atọ anọ ọzọkwa ise itoolu akwa mkpọ ya ọ ga-aga ọ ga-aga mana ejikwa m ekwentị m nsogbu anọ enwekwala iwe nwunye si ka ngwa gị aga m alaghịkwanụ ka ị soro m gaa n'ụlọ anyị ka ime ike mata ebe m bi marakwana ebe m si apụta ọnwụ mgbe ọbụla ị kpọrọ ekwentị m ọ gaghị aga ị chọrọ m bịa n'ụlọ anyị osiri gaba ụka maka nke ahụ nsogbu anọ oke nneọma mana ọ ga-esikwa gị ihe gịnị bụ ihe ọkwanụ nsogbu ga-emere m ọjị ga-emere n'oge ọjị ka ahụ nsogbu ka gawa atụrụ m anya na ote ha aka nke ụta ahụ ka m gwa gị ị mara agbụkwụ na mụ na gị nọ ụjọ ihe a mere ka nọ m n'ahụ ị mara anọgide m kpọgide udo kpọgide n'ụlọ ya na-aga aga enwe otu m si enweta ya ekwentị ihe niile kwuchi ha kwuchi
Ona umude no connect mo fere ngare. So maga no le kanga ho. Mana maga du se. Akụkọ ka o busi bịa na-emezi nke mbụ bịa wụzi nnọọ dị na-enwe isi ike gwụ ịmana nwa mmụọ na-ebu n'ozi nga ofuge gị disapịa were ma fonu ma ihe niile udo wereze ma fonu ya were ma ego fuo mana ịdakwara iberibe ị kwesịkwara na ịkpọ ndị họteelụ gwakwana ha tara ha ihe mere otu ị na-echekwa okwu mgbe ụfọdụ nọ m na-eche nnọọ ihe na calculate kwa elu otu ihe ri otu oge esi mgbe m ji aka m ga-agwa ndị họteelụ ị mara m were aka m gwa ndị họteelụ anyị werere m aka m to onwe m ịga maka na ndị họteelụ ga-ewerezi m otu were nye ndị uwe ojii ewerezi m tigị isi na sango ndị uwe ojii sizi gị ga achọta enwere ike echi asị gburu ya egbu na akị ma ndụ rịgo anụ emechara m ana m emezi mma chọzi nwaanyị m ga-alụ alụ ike gwụkwara na ihe egwugo ị ga-achọ nwaanyị ga-alụ alụ lema gwa ị ma na 90% of ụmụ nwaanyị niile ha niile dịcha ka nwa mmụọ na-akpọrọ ha niile den ndị nke na-ahụhụkwanụ mmụọ anyị ga-asị ka anyị ma na-ejiri shi na vileji bịa amaghị nri echi ha agaghị asali efe di ha agaghị azụli nwa enweghị ha ma ha ga-eme den ndị nke makwa na-eme matụ eme ntakịrị nwere ike sị ka ị ma na-ejiji arụghị mma ịkpọrọpụ eji ha mahụ mma ihu ndị nke makwara na mma ihu nwere akpa ushi ndị nke nwere akpa ushi were tụtụtụ mma amaghachi anyị ele ebe mmadụ nwere ike igwe ego ụkwụ ele ebe mmadụ agwara m ndị be m ka ha chọrọ nwaanyị ga-alụ anyị kere nnọọ Jehova nnọọ na-enwe n'ihe mere depụta nnọọ na mma mma a na-ekele Jehova ma alụkwa nwaanyị alụ biko gwa Jehova na-azụ dị ekpere Jehova ọ na-azụ dị ekpere na anyị gara bụrụ nwa efu ga-esi anyị na-ekele Jehova ọ bụrụ ihe nwajiri ozi na ọ ị ga-asị Jehova ebe ọ nọ na ọ ga-eme na gị na anyị la na nta ụmụ nwaanyị niile kwudo na vileji zefe makwa nke vileji ka njọ abịa na siti ndị siti spirit ndị siti bụ spirit nwetara obiọma ha na-abị fon ha kpere fon ha kpere elu siti bụ mmụọ ihe na vileji ọgbanje anaghị ewere fon ọ na-akụbi mmadụ ole onye ahụ nwụọ ụlọ ike tọkọta ngwugwu ma ga egwukabịrị ọka mara ya gburu nke fon bịa bịa nke siti ya kperewa fon na Christian! Elekwanụ dukowa ịgbanwe gahe iji anụ duko ọdụ a. Biko bịa dufu m agụrụ agụgbuola m nga mbụ. Ka ịgbakwa n'ọdụ. Biko jee yiri akwa dufu ma chọrọ m ịlakpụ. Nne, nga shigiri gị ihe n'azụ ụlọ. Onye mere m jikwara ahụ okeleta. Gịnị ka ishige? Ishige gị noodles. Mmiri ndị ọcha ahụ nke na-eto ogologo. Christian, ọwụ oke na ọrụ nwaanyị anya ruru ala ishiri nwoke nri. Ọwụ gị shiri ọrụ ma ọ ga-amasị gị bịa meji shifula gị ya. Okay, ngwa ka anyị gawa. N'aha m Chus ọmụ a na-arụ ụlọ a abịara m ka m fụ ndị na-arụrụ m ọrụ ma hụ gị ịmakwara mma ahụ aha gị gịnị ka ihe jikwa na aha m eme na-ege ntị ma ọwa gị achọrọ m ka ị bụrụ enyi m alike biko etobe m o aka m nwatakịrị ana m eme ihe enyi nwoke na enyi nwaanyị biko kwa Madaka doma mụ asaka bụ nwatakịrị na-eto eto ka ihe na-atọzikwanụ gị ọ na-enwe ihe ọbụla eme na-ekwu ka m bịa gawa nchọ ịga hụ ọyị m nwaanyị biko
ụgbọala nke ukwuu na ihe ọma imere mama ige m ekelela gị ukwuu nsogbu anọ imekwa ihe tụrụ m n'anya taa nsogbu anọ ịhụnna ịwụọla nwanne m n'ime Chineke enwekwana ha ọbụla mmiri na gogbula ka ihe furu ọkpọrọ kama ị ga-agbalị mgbe ọbụla ịnụ gaa na-atụgharị uche gị n'ime akwụkwọ nsọ ihe niile akụziri anyị nọ nzukọ akwụkwọ nsọ anyị mere gaa na-atụgharị uche gị n'ime ya imemakwanụ gaa na-ekpe ekpere ọwụ mgbe ha emere gị ka ị ga-ekpe ekpere ịnọrọ na nnọọ ga-ekpe ekpere ịnụna ịhụkwa nne enyi gị nwoke ahụ gbalịa ya so anyị gbamakwala ọsọ eluigwe anyị gbaga ohere mkpa ọ sọkwara mmanụ m ụwa ga-enwe aha alaeze Chineke ihe niile furu ọkpọrọ ọsọ eluigwe anyị gbagara mkpa gwa ya so anyị ịnụna m rụkwala n'ụlọ ugbo m gaa n'ụlọ m ga-eji ịmụna nne m ịgbalịkwala nwaanyị mara m ngwanụ oke nne m n'ime oke nwanne m akara ekwentị gị onye ọma m ngwanụ bye ama m ihe ị na-achọ ka m chọọla gị obere ego were ego aji gị ọ dị ka enyi m ga-akwụna bido n'isi lere m anya eyiri nga ụmụaka ndị ahụ na-eji ego edisiv in fact ịchọ ka ị mara awụ m virgin anụ m eme ihe enyi nwoke na enyi nwaanyị eleghị nọ nga nwoke emega Ruth Sibiki nọ na-aga ya ọsị m bịa ma aga ya were ego nye ma tọọ ego nyere m tọọ ya ego nyere gị gbakwala m ihe mere ọ ga-akpọ gị iri igbula ka ọkpụmaka ibe gị ejigharị onye hụ gị ya kpọchi itoolu agbọghọbịa ọ masị ka na nwankịrị ogbodere etoga etoga ọkwashi hụ onye kpara nkụ ahụhụ chi ụmụ ngwere bịa mara ya ọbịa n'ekwela akpịrị nwanne m mgbe m emechina anya m mepee ya ịlakpuola jee jikere kpa nwaanyị kwesịrị ije ejike na njemebe ije ga ọka guzo nga ọkwa ha emere gị nwa ọhụ gị nwa kpọsa gị etoola lele ha emehụ ga nna anya nna hụ ya nna kpọsa o toola nwankịrị ugbula ka i werela shima eji anyanwụ ịmụ afọ ya nna hụ ya nna kpọsa o toola in fact ịchọ ka ị mara awụ m virgin anụ m eme ihe enyi nwoke na enyi nwaanyị ama enwetarịla nwa nne achọ m nọọ nwaanyị menye ya anụrụ nwaanyị ga-eriburu m isi ụmụendụ n'ala nwaanyị mara mma nwere obi ọma mana abịa bịa lee anya na lirikwa anya fụ na ọdụ mmadụ gị wụ ọdụ mmadụ ọjọọ ọma gwaka isiokwu biko atụhapụla m esokwala m mba onye sugoro m mba na efuola m biko ọkwa ihe n'ihe ka m ji wepụta gị ebe anya baị ebe nna m ka ihe nwekwana nna m agwago m nna m gwakwa nne m ha niile anabatachala gị biko amana ihe bụ n'uche gị biko akwụ ya elekọta ebe m ga-ebido ugbu a ị ya bịanụ ka gị na nne m nọrọ ya n'ọnụ ka ọ isi chara ya si chịpụrụ ya ofe ogusi oshi ije bịa n'ụlọ ka esowa anụ anọrọ
Hey, Becky. Go again. Oh, you want you also chere ahụ. Ego a. Sa fa na ke ko sa de no na o ma. Like I didn't say that. Hajira no ya na kam na. Ethiopia. Ethiopia. Onye akwa nwa Chineke, o chare. Na bia na ko biko. Ọ na-ejikwa preaching, megi ge kwụsị yahu na ihe pega. Ma fu. Ọ na sem laptop. Ke hajira laptop. O fu kem de jale kem. Na sem laptop. Hajira bo ma kam na pio. Ya ko ke ma chukwa ka. O ndi mu chukwa na me ya. Ọ ya chare. Ka gini bezi. Nwa Chineke. Okay, ya maka itinye na abịa kparịsị na mkparị maka laptop ka ọwụ Yahoo. Ego ya ọwụ ya maka ị na-eri mgbacha ọsị m mma kpụrụzie. Nonsense. Nne ịgwakwa gị nke wee eziokwu. Ike nwatakịrị nwokorobịa agwụgwọkwa m. Nke wụ nna ga ọ na-esogharị m n'ike ka iji. Agwago m ya anaghị m eme ọyị nwoke na-emebe m ya nke mbụ. Ụbọchị gara aga were 30,000 naira nye m. Mwa jukwara aju m si ana me we biko. Akwa m dị. Nya, ọ na-ege 30,000 na ga-ejo. Nwata nwoke nwere ego. O nwere ego. Na tie ego ka anyị na-eri. Enwego na-eme nwufu, ọ na-ege na tie ya. Nye m ego m nata ya. Nnata ego rie me yosi m bịa n'ụlọ oriri na nkwari. Ngaro ka o meme ihe arụ ala. Ana m anakwa biko. Afọ okwu, mma eso gị ka anyị na tie ego. Anyị na-emezikwa n'isi gị, maka ihe a na-alụ. Ahụrụ gị anya dịkwanụ gị m ga-abịa ka m gawa nne m na-eche m ngwanụ ka anyị pụ imena nne kewa anya gị Baso. Ehonna, ngani mo walia. Nwere onye fega Chineke ahụ a na-arị m. Ezekwo. Ele nule. Machara kwa ihe my brother na elere na YouTube. Ka film ndị be anyị. Mba wo film ndị be anyị. Nne de ka film ndị be anyị o. Nne de film ndị obodo oyibo. Ndị na mere, anyị na gị nwe film ndị be anyị ga-ele maka ndị oyibo. Ịma iwere ihe a na gị na-eke ndị obodo oyibo mana iwere nke a na-anọ n'ime yo nke a na-adụ na tebụl a na-akpọ nke a tebụl film iwere nke ị na-eke ndị Naijiria Becky chọrọ ịga n'agbata obi ebe a ka anya na mmadụ ego wetakwara n'oge ọjị ihe ndị wetara gị ịma ihe na-aṅụ ụmụ kịrịkịrị mmanya na-aṅụ mmanya na-ada onye fega Chineke o ji aṅụ ha aba anya mgbanwe aha m Fanta na mgbado ome imere nọ na Pascal dadakwa m enyi nwa ịma na ebe a nwụrụ ụlọ gị ebe a nwụrụ ụlọ gị ebe a nwụrụ ụlọ gị ụlọ gị ka ị bịara ị ga-ekiri ifi nwanne m nwaanyị ịbịakwa nnọọ n'ịwọ onye nwaanyị nwanne m nwaanyị ihe makakwa atashirike ezike Becky ama m na-egboro m oge mba nọ mba adịka gbara ọsọ Jesus Becky biko ike agwụgo m nye ndị maka prishiti nwanne nwoke lee ihe ọ na-ele na-ekwugide m ike agwụgo m ka onwe ike echegharị n'anya Chineke ndị gandeke gị ị na-akwa na-akpọ ya bịa ụlọ ụka ime a na-achị eji eshi ụyọ mara mma fụmama okwu Chike ga-ekwusa ọ ga-ebido n'ụlọ gị tupu gị afụọ na amajekwushima na ndị ọzọ mgba otu ụbọchị ọ ga-anụ ị nọ na nna bikokwanụ ihe ndị anyị ele mgbe ụfọdụ o ji eduba anyị n'ime mmehie ka mmehie mmadụ na-emekwara oke ndị a niile nọ n'onyonyo a na ha ga-apụta na ebe a ga-afụ ha ahụ nwere ike iduba gị n'ime ọnwụnwa njọ ji ebido n'anya kama ị ga na-ele ihe ndị ga-abụ n'uche gị n'ime akwụkwọ nsọ ihe a na-aga n'aja
Hele ni chọrọ bido ihe a ajọ bido buwe gị ahụghị ị na-ere nke ị na-edigodi ị na-enwegodo ihe obi na-enweghị joy hapụ ya ọkpọ na-ese bido tupu m enyekwa ndụ m ọkpọkpa m na-ese eme ịnụna hapụ ya nwayọọ nwayọọ ịnọrọ gaa na-agwa ya ịnụna Franka nwanne nwa anya ahụ na ị ga-eshi anya n'ala mepee anya gị oge agara mgbe na-eji maka alụmdi na nwaanyị aga wụrụ odibo n'ụlọ di na ihe m na-akwa gị ịhụrụ ụta m enwekwa nwoke ga-abịa ịgbasi n'ọba elu ma ọ bụ onye ji ego onye ọbụla m ga-alụ na ga-eji ezigbo ego owu nke ọbịa ọrụcha godosa gị n'ụlọ ọbịazi pụọ n'ezi anụ ụmụaka na-apịtọgharị aka akwa m ekwewu nsị unu otu o si dịrị nwoke ma m sị ya taa ọ bụlaba m ihe isi m ọ dị ya ọkụ na-arụ m sị gị asịbe m ya ma ọ bụ ọ bụla n'ọsọ dọrọ m gaa hụ mmanya na mpa ya chekwa ka m jụọ nke ọ dị ya ọkụ ka m jụkwa akwa ụmụ ndị ọgwụ ego a na-achọ nwaanyị ha ga-eje lụọ ji a mere ego ọwachikọ na chikwa ejikwa ya nwayọọ maka ọmaka na obebi na-eti eti ị na-etigodo eti onye ga-agwa ya onye ga-agwa ya gị na-ekwu ihe nka elekpo oshi ama nwaanyị ọbụla chọrọ ịga ije dị ị ga-ebu ụzọ kpa na-agwa ọnwa tọpegodi ngwugwu nke mbụ emechazie ihe isi gị ịtọpe nke abụọ ịmụziere ya ọnwa ịtọpe nke atọ ịma na ọkụkọ akpọlatara ọhụrụ ọ na-eji otu ụkwụ anọdị oleji ama nhụzi ebe ọ bịara edowokwu nke ọzọ na nwanne m ịwụ bebi ọkụ mana nsogbu ga-adị nke isi m na di gị mara mma nke ukwuu ụmụ nwaanyị ọzọ ga-ekwe gị lụchie ya ọfụma ọha ga-anụra gị ụrara ahụ na-ekwuzi ka nwe onye Franka wụ aga m enyo ya nyoo ọgụgara ije ya niile Franka enyekwala ya ohere chachacha ụmụ nwoke dị njọ dịka nsi wee kwuo abụrụ m onye ọjọọ ile ma anyị ga-ama na abụ m ezigbo mmadụ alaki m ike nwaanyị nna chelo ya onye nwaanyị hụ bụ ezigbo mmadụ ọkwanụ nwatakịrị a zụrụ nke ọma otu ihe nwere ya o nwekwa enyi nwoke nne ya na-aga ụka ọkwanụ mụnwa mere o ji bịa nga ọ na ọ wụrụ ya karịa ịbịa anụgo m ikwu ana m ekwe gị nkwa na aga m elezi ya anya kwekwe n'ezinụlọ ha nkwa aga m elezi nwatakịrị anya m ma etinye aka n'ụlọ akwụkwọ ya ya wụrụ na ọ ga-ekwe gị ka m lụọ ya biko akwabiago m ga-abịa ka m bịa lawakwa onye chere agwago m ha weta anụ na mmanya ka anyị ṅụọ biko ka ebe m ga-anụ anụ baa Suzana ị gaala aka ịkpa ị ga-afụzi ebe a na-agụ n'ọnụnụ seni ka m bịakwa gwala m ya okwu ihe otu ga-esi wee mee ka o kwe m ka m lụwa ya aga m eme gị mma ewo iwe nsogbu mma na-agwa ya okwu mma na-agwa ọ ga n'ụlọ gị nwere nsogbu nwere naanị ihe m chọrọ ka ị mere m ga na-enye gị ike karịa ka ị ga-abịa ka anyị lụwa ndị nwe m na-achọzi m chelo eziri m ozi ka ha weta anụ anyị ga-ata ka anyị takwa na anụ happy ụbọchị ọzọ ga-adịzi Selim bịa ka ọ dị mma chelo ka m nye gị ego ị ga-eji wee akwụkwọ na ezigbo mmadụ onye nwata m chọrọ ịlụ alụ nnọọ bego ndị be m afụ gị ya akwụ na onwe ya akwụkwọkwala ndị be m anabatakwara ya ọfụma anyị fizikwala deeti ọkwa 15th of next month anyị nwụ na mbụ ga-abụla mana atụwa ha ya alụ dị na nwunye ọkpọtụrụ chere
ihe ka ị megazie kwa enweta digere shi dị ime kpamkpamkpa ma ị chọrọ ịlụ nwaanyị ọkwa ihe dị mma ọ ezigbo ihe mana ọwụ na ya ga-egbochi anyị hapụ ịpụ n'abalị a maka enwere ụmụ nda 16 ụmụ ọnụọgụ mpụtara ga-emechi ya ndị ka na-enye blood tonic vitamin U ị ga-apụta n'abalị a anyị ṅụcha ngwụ anyị aṅụ ọkọ ọzọ ọbụna ego nsogbu gị atọọra gị ego na nwoke elekwaga ngadi ikpa na akakọ enwere ihe na-aghọtabeghị ka m kọwara gị ịma na mgbe ị lụrụ nwaanyị e nyere gị asambodo marriage ụwa niile agbakọrọ gị asị lọla nwaanyị mgbe aka ị nwere ikikere ị na-eri ụmụ ihe ọlị na-eri gee ntị m agwa gị from January to December asụ n'ọpụ egepụta ụtụtụ ehihie abalị iri ga-egwuche ị na-eri achị ị na-eri ọfọ ị na-eri ofe aṅara ị na-eri ofe ejulu ị na-eri ofe ede ị na-eri ofe hachara ị na-eri ofe nke ọkwụrụ ndị ka ị na-eme gị igwu ya n'ofe gị wụre nwayọ senye ya elu ya ọ na-asa afọ nwoke ọ sama m mgbe ị lụrụ nwaanyị nke gị dọmọdụ ịghọtago kịta hapụ m n'ofe egusi nke m akwa m iji ego mgbe egote ya onye ọbụla i chetere ya iriwa maka chukwu echefula m enwekwana ebe m chọrọ ịga aga achọmịhaji ụmụ ihe dị anya ka ụlọ ihe ọrụ erubeghị chere ka anyị iri akpa emewere na ahụrụ nwaanyị na-abịara ka ahaji amechana mgbe na ya mgbe ị lụrụ ka gị dọmọdụ utetụrụ mmiri ga-aba